Ndewo na Igbo ndị ọma na-ege ntị. Nke a bụ ngụpụta nke sitere n'aka Maazị Ezika na Oriakụ Medolu Agata. Anyị si na Mahadum Nigeria, Nsụka, na ngalaba Linguistics, Igbo na asụsụ Nigeria ndị ọzọ. Isiokwu anyị bụ ntụgharị na mmụba okwu n'asụsụ Igbo dịka o si metụta okwu ndị eji akọwa nwanne. Nke a bụ ịchafụ nke isiokwu anyị. Asụsụ niile dị n'ụwa, ọkacha ndị dị n'Afrịka, nwere ụzọ dị iche iche mkpụrụ okwu ha si abawanye dịka asụsụ na-eto eto. Otu n'ime ha bụ ntụgharị. Site n'ịtụgharị ụfọdụ mkpụrụ okwu ndị Bekee gaa na ọtụtụ asụsụ dị na Naịjirịa nakwa na mba Afrịka, asụsụ ndị enweela ọtụtụ mkpụrụ okwu batara n'ọba okwu ha. Asụsụ Igbo n'aka nke ya enweela imerime okwu si n'asụsụ ndị ọzọ bata na ya site na ntụgharị nakwa ụzọ ndị ọzọ dị iche iche. Mkpụrụ okwu ndị Bekee ji akọwa nwanne dị ọtụtụ nke adịghị n'asụsụ Igbo. Okwu ndị a gụnyere okwu eji akọwa nwa nwanne mmadụ mụrụ, nwa ekutere ekute, wee dịrị gabazie. Nke a na-eme na ọ na-esi ike ikwu kpọmkwem ka mmadụ na ibe ya siri metụta oge ụfọdụ, n'ihi na ọtụtụ oge ndị Igbo na-eji nwanne were akọwa onye ọbụla metụtara ha. Mkpụrụ okwu 7 dị na Bekee nke asụsụ Igbo enweghị ka ewepụtara na nchọcha ma tụgharịa ha site na usoro ntụgharị Vine na Debernet 1958 kpọrọ nkọwa. Ndị ọchọcha wepụtara okwu dị iche iche maka ịkọwa nwanne nke ọma. Nke a ga-enye aka hụ na asụsụ Igbo na-abawanye ma gbokwaa nsogbu ndị mmadụ na-enwe mgbe ha na-achọ ịkọwa ka mmadụ na ibe ya siri metụta n'asụsụ Igbo. Ka anyị leba anya n'usoro ntụgharị Vine na Debernet. Vine na Debernet 1958 dịka Cloud 2009 si mee ka amata wepụtara ọtụtụ usoro esi eme nchọcha. Otu n'ime ha bụ nkọwa, nke eji were tụgharịa okwu ndị a ahọpụtara maka nchọcha. Nkọwa bụ iji mkpụrụ okwu ole na ole were mee ka mkpụrụ dị n'akwụkwọ nzimozi doo onye na-agụ ya anya nke ọma n'akwụkwọ nnata ozi. Vine na Debernet n'edemede ha bụ dịka edepụtara ya n'asụsụ French bụ ndị mbụ kwuru maka nkọwa dịka usoro esi eme ntụgharị. Nkọwa na-enyere onye na-eme ntụgharị nakwa onye na-agụ akwụkwọ atụgharị aka iji wepụta ma hụkwa ihe zoro ezo n'ime okwu. Cloud 2009 mere ka amata na enwere ụdị nkọwa 4. Ha bụ nkọwa bụ iwu, nkọwa abụghị iwu, nkọwa gbadoro ụkwụ na omenala, nkọwa gbadoro ụkwụ na usoro ntụgharị a na-agbaso. Nke metụtara nchọcha kpọmkwem bụ nke 4, nkọwa gbadoro ụkwụ na ụdị usoro ntụgharị a na-agbaso. Nke a bụ nke gbadoro ụkwụ n'otu n'ime usoro Vine na Debernet wepụtara. Ka anyị gosipụta ngosi na ntụcha data. Mkpụrụ okwu ndị a ka ndị nchọcha wepụtara ma nyekwa ntụgharị ha. Akara na-egosi akara nke a na-egosi ebe e nwere okwu abụọ a ga-ahọrọ otu dabara. Nke mbụ, parent-in-law, nna ma ọ bụ nne di nwunye. Okwu nkọwa ya: buru n'uche na ihe edere bụ parent. Mgbe eji ọnụ ekwu ya na mkparịta ụka, ọ na-edokarị anya. Nke abụọ, adopted child, nwa emere mkpọta ma ọ bụ nkute ka ọ nọrọ ka nwa. Afọ ole nwata dị na-egosi ma emere ya mkpọta ka emere ya nkute. Nke atọ, stepchild, nwa di ma ọ bụ nwunye anaghịzi alụmụrụ. Nke anọ, stepmother, nwunye nna. Nke ise, niece, nwa nwanyị nwanne mmadụ. Nke isii, nephew, nwa nwoke nwanne mmadụ. Nke asaa, distant cousin, nwa nwanne onye nne ji ya na nne ma ọ bụ nna nke mmadụ nwere. Na nchịkọta, mkpụrụ okwu ndị a eji akọwa ka mmadụ na ibe ya si metụta bụ ndị eji usoro ntụgharị akpọrọ nkọwa were tụgharịa. Mkpụrụ okwu ndị a na-abụkarị ndị a na-ezutekarị n'akwụkwọ.
ọ na-ahịakwa n'arụ ịfụ ha na mmekọrịta nke mmadụ na ibe ya. Ndewonu maka ige anyị ntị. Ka ọ ha anyị otu a.